Nwunye Akanachi Anambra State Odoziakụ Soludo gbapere atụmatụ nri mkpọnye aka ma bụ nke ga-akwalite ezi erimihe n'etiti ụmụntakịrị. Nwunye gọvanọ gbapere nke a bụ ihe nri ọkpọrọ Nonye's Healthy Living Pap bụ akamụ n'Ọka ma bụ nke jupụtara ihe ndị ahụ dịka chi si wee kee ha maka ọdịmma nke ụmụntakịrị. Kirie ka aka ha n'uju. Ya bụ amụma Nonye's Healthy Living Pap bụ nke emere site na ụzọ ihe na-atọ gụnyere oyibo kpọrọ groundnut, ọka, soya beans bụ ndị jupụtakwara na ihe oyibo kpọrọ vitamin B1, B2, B3 nakwa iron. N'okwu ya na mmemme ahụ, ọ kọwara na ihe o ji wee bagide na ya bụ njem iji napụta ụmụaka nwere nsogbu ọgwụgwọ nri ma kwuo na ya bụ amụma nke ọ bagidere bụ nke ga-eme ka steeti a maara site na otu ụmụaka si anwụ bụ nke ga-akwụsị n'oge eteghị aka. O kwukwara na ọ ma ihe gbasara nri a ga-eri nga na-edozi ụmụaka arụ na Naịjirịa ma kwuo na ọtụtụ ihe na-echere ya bụ ihe aka mgba bụ otu a ga-esi nweta ya, ebe a ga-afụ ya nakwa oke ọnụ ya bụ nri. O kwukwara na site na ya bụ amụma ya na ọ ga-emechinata otu esi aṅụ ya bụ ọnwụ ma wetakwa ụzọ ka mma n'ụlọ nakwa n'ime ime obodo. Odoziakụ Soludo kwuru na gọọmenti ga-akwụdosi ike n'ihu na ewepụtara amụma bụ ịgba na steeti a ma site na ya bụ amụma ya bụ Nonye's Healthy Living Pap ga-ewebata ọtụtụ ihe ịrịba ama na ya bụ amụma ya. Ọ gakwara n'iru ma kọwaa na ya bụ nkwado ọ na-enye ụmụaka ọbụla na Anambra steeti bụ ohere iji mee ka ha too na ezigbo ahụike ma kwụsị ịya ọya nri. Ka ọ na-ekwu okwu ka onye kọmishọna na-ahụ maka ahụike na Anambra steeti bụ dọkịta Afam Obidike kwuru na ya bụ ihe nkesa amụma Nonye's Healthy Living bụ nke a ga-enye na okpuru ọchịchị dị na steeti a ma kọwaa na otu okpuru ọchịchị bụ ndị ga-eweta ebe a ma ama a ga-eji wee nye ihe nkesa mmadụ one a ga na-enye ya bụ ihe nri ma kwukwa na a ga-edetụkwa afa eji mara ya bụ ndị ga-ewere ihe nkesa ahụ. N'akụkụ nke ya ka onye kọmishọna na-ahụ maka ụmụ nwanyị nakwa mmekọrịta obodo bụ Odoziakụ Ifi Obinabọ bụ onye toro Odoziakụ Soludo na iwepụta nkwadobe Igba agaghị akọchasị akọcha ma idukwa n'iru ọrụ iji mee ka Anambra bụrụ obodo a ga-eji ezigbo ahụike wee na-ama atụ na Naịjirịa. Dọkịta Chioma Mbachụ, onye bụ onye kọnzọtant gbasara dọkịta na-ahụ maka ụmụaka nakwa Odoziakụ Jane Omugo eji ọgwụgwọ nri wee mara bụ ndị nyere okwu pụrụ iche na ya bụ mmemme. Ihe pụtagasịrị ihe na mmemme ahụ bụ mmepe nakwa onyinye ihe nri ahụ nyegara ndị eji okwu ha agba izu na okpuru ọchịchị niile dị na Anambra steeti a gụnyere ndị Transition Committee Chairman, ndị isi ụlọọgwụ ewepụtagasịrị a ga-eji wee kee ya bụ ihe nri na imerime ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme ahụ.